ilegem. Olee rolu chọọchị play n'ime ezinụlọ? Kedu rolu chọọchị na-play n'ime ezinụlọ? Marakwa amara na chọọchị wụ building. Church wụ building. Ọ bụrụ na chọọchị na-echenji for better, change your church. Kedu rolu chọọchị na-play n'ime ezinụlọ? Iwu onye nwere special nsọpụrụ for pastor ya mana enweghị ijide n'okporo. Iwu onye ahụ na-awụ gị hapụga your responsibility n'ụlọ mgbe niile ibi ebi na church. Hello. Ọga, iwu onye na-ewere last card ya gị ga-enye ya na church. Ezinụlọ ha nọrọ n'agụrụ. Chineke nyere responsibility. Your family is your responsibility. Kedu rolu ahụ chọọchị na-play n'ime ezinụlọ? Ị ga-aga chọọchị mana mara mgbe chọọchị mebiri ime ụlọ ụmụnne m. Emechaa aga m agwa unu ihe kpatara m ji na-ajụ ajụjụ. Udo dịrị ọnụ.